No, Igbo. Igbo. Oh, kedu aha gị? Aha m bụ Yuji. Onye ebe Kebu? Onye ebe Kebu? Onye Anambra State. Abụ m onye Japan. Onye Japan. Abụ m onye Japan. Achọrọ m iso Igbo. Ịgba egwu? Like, how do you say dance? Ịgba egwu? Egwu egwu. Yeah, ịgba egwu. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ihe onyonyo nke m hụrụ n'efere mba ụwa ọtọ m ụtọ n'obi nke ukwuu. Nsị mba na ọ bụghị sọsọ m ga-ekiri ya, na aga m eweta ya ka unu bụ ụmụnne m ndị Igbo soro m hụ ya. Bụ ihe onyonyo nke nwa amadi a bụ nwa ikorobịa onye ọcha ama dịka Yuji Belaza wepụtara na efere mba ụwa ya na TikTok, bụ ihe onyonyo na-egosi ebe o zutere nwanne anyị nwoke a onye Igbo, kwesị ya na ya ga-asụnwu asụsụ gị. Ya bụ nwanne anyị nwoke eche na egwuregwu, ọ na-ekiri ya, ọ sị ya na ya ga-asụnwu asụsụ gị, gị sụọ na asụsụ gị. Nwanne anyị nwoke wee sị ya, kedu aha gị? Ya bụ nwa amadi onye ọcha wee tụtụkwara ya bụ ihe ebe ahụ, wee were asụsụ Igbo kọwaa onwe ya, kọwachaa onwe ya. Ya bụ ihe wetọ m n'ụtọ n'obi nke ukwuu. Nsị na aga m eweta ya bụ ihe onyonyo ka unu bụ ụmụnne m soro m hụ ya, maka na ọ bụ ihe dị mwute na ọtụtụ n'ime ndị Igbo anaghịzi etinye uche n'ihe ọbụla gbasara asụsụ Igbo, ịsụ ya asụ makwanụ ịkụziri ụmụaka ha ka esi asụ asụsụ Igbo. Ọ bụrụ ihe mere m ji wee weta ya bụ ihe onyonyo. Anyị kiricha ya bụ ihe onyonyo, anyị ga-enyekwa anya n'ụfọdụ ihe onyonyo ndị ọzọ nke si na mba ụwa dị iche iche pụta, bụ ihe onyonyo na-egosigasị ka ndị ọcha si wee na-amụ asụsụ Igbo ma na-akụzikwara ụmụaka ha asụsụ Igbo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya n'ihe onyonyo ndị ahụ. Ka m pụtakwanụ. Excuse me, sir. I think I can speak your language. I think I can speak your language. My language. Speak your language, I'll try. How much you want to bet? Kedafaru. Keda? Kedafaru. Keda? Is Nigeria? Yes. Okay, is this, speak more? Kedafaru. Kedafa. Is this Hausa? No, Igbo. Igbo. Oh, kedu aha gị? Aha m bụ Yuji. Onye ebe Kebu? Onye ebe Kebu? Onye Anambra State. Abụ m onye Japan. Onye Japan. Abụ m onye Japan. Achọrọ m iso Igbo. Ịgba egwu? Like, how do you say dance? Ịgba egwu? Egwu egwu. Yeah, ịgba egwu. Ihe eji amara dịka eruenu. Ụmụnne m, asị m ka m were olu m gụọrọ unu nke a, maka na otu ndị YouTube si apịa mmadụ copyright na nke ikpeazụ adị mma chacha. Ndalụ, ya? Ndalụ, ndalụ, ndalụ. Igbo like this. Oh, again. Three? Nigeria no de carilas, yeah? Okay, Udo. Adị mma, akwa ikirichala nke ahụ. N'etufughị oge, anyị ga-enyekwa anya n'otu ihe onyonyo ọzọ, bụ ihe onyonyo na-egosi ka ụmụ nwaanyị a ndị ọcha bụ ndị mba Philippines si wee were asụsụ Igbo wee na-agụ egwu ụka n'ime ụlọ ụka. Ọ na-atọ ma na-atọwa onye ọbụla ntị. N'etufughị oge, ka anyị nye anya n'ihe onyonyo nke ahụ. Ka m pụtakwanụ. Ọ dị mma, ọkwa ịhụla nke ahụ. Onye ọbụla sị gị na asụsụ Igbo atọghị ụtọ, gwara m onye ahụ na ọ bụ onye okwu asị ma bụrụkwa onye nzuzu. Onye ọbụla sị gị na onweghị uru asụsụ Igbo bara ma ọkwa na onweghị ihe eji asụsụ Igbo eme, were aka ntị chara acha kpuwere m onye ahụ ntị, bịa nara m ego mmanya. Maka gịnị? Maka na asụsụ Igbo bụ asụsụ eji eje mba. N'etufughị oge, tupu m kwuo ihe m chọrọ ikwu n'ihe onyonyo a, achọrọ m igosi unu ụfọdụ ihe onyonyo dị iche iche
nke si na mba dị iche iche wee pụta, ụfọdụ si na China na mba ndị ọzọkwa, bụ ihe onyonyo na-egosi ka ndị ọcha sizi wee na-ewepụta ego na-akwụrụ ụmụaka ha ụgwọ ka akụziwere ụmụaka ha otu esi agụ asụsụ Igbo na otu esi asụ asụsụ Igbo. Etufughị oge ka anyị nye anya n'ụfọdụ ihe onyonyo ndị ahụ ka m pụtakwanụ. Alright, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Akwụkwọ ka anyị mụta ịsụ oyibo. Kọmpịa debe wọta mmiri faya ọkụ. Today bụ tata. Yesterday ụnyaahụ. Bidonụ. Ekene dere ndị nkuzi kụziere anyị akwụkwọ. Ekene dere ndị nkuzi kụziere anyị akwụkwọ. Ọ dị mma, akwa ikirichala ndị ahụ. Ụbọchị ọbụla m tetere ụra, otu n'ime ekele m na-ekelewe Chineke nna bụ na o mere m ka m bụrụ onye Igbo, maka na ọ bụrụ na abụghị m onye Igbo, amaghị m ihe m aka akọ, amaghị m otu ndụ m ka dị ma ọ bụrụ na m abụghị onye Igbo. Ọ bụghị sọsọ na m bụ onye Igbo, abụ m onye Igbo, amụọ m n'ala Igbo, ntoo n'ala Igbo, mara asụ Igbo nke ọma. Ọ na-abụrụ m ihe inye Chineke ekele mgbe ọbụla m chetara ya. Ma ihe onyonyo a na-eweta ebe a, ihe onyonyo a anyị kirichara ugbu a bụ maka ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị na-ahụta asụsụ Igbo ka gasị na onweghị uru ọbụla ọ bara. Ụfọdụ ụmụnne anyị bụ ndị ọ na-ebu aka ịkụziri ụmụaka ha otu esi agụ asụsụ Igbo. Ebe ọ nọ wee dị njọ bụ na imirikiti n'ime ụmụnne anyị bụ ndị na-eme ihe dị otu a bụ ndị a mụrụ n'ala Igbo, ha etoo n'ala Igbo, mana dịka ha gachara akwụkwọ ma ọkwanụ ha pụtụrụ apụ, ọ na-adị ha ka gasị na asụsụ Igbo enweghịzi ihe ọbụla eji eme. Ụfọdụ n'ime ha bụ ịjụọ ha sị gị kedụkwanụ ebe eji asụsụ Igbo eje. Mmadụ dịka nwanne anyị nwoke bụ Peter P-Square bụ onye nke anyị hụrụ izu ole na ole gara aga dịka ihe gbasara ya si wee kpọtụ n'efere mba ụwa mgbe ọ sị ma kedu ihe eji asụsụ obodo Naijiria eme, n'agbanyeghị na o mechara pụta rịọ osisi gbaghara ya na ya dara ada okwu. Mana ihe ahụ o kwuru bụ ihe nọ ya n'uche, ihe ahụ o kwuru bụ ihe o kwenyere na ya, ma bụrụkwa ihe ọtụtụ n'ime ụmụnne anyị ma ndị na-ekwupụtabeghị nke ha kwere na ya, na onweghị ihe eji asụsụ Igbo eme. Mana lezianụ ya, ụwa niile na-amụzi ka esi asụ asụsụ Igbo. Wee na-ajụ gị bụ onye na-asị na onweghị ihe eji asụsụ Igbo eme, gị bụ onye jụrụ ajụ na ịchọghị ịkụziri ụmụaka gị otu esi agụ makwa na otu esi asụ asụsụ Igbo. Kedu ka ị na-eche na ụmụaka ahụ ga na-esi ahụta gị mgbe ha toro echi pụta na mba ụwa, ha kọwaa onwe ha sị na ha bụ onye Igbo, onye ọcha sụwara ha Igbo, ha sị mba na ha amaghị asụ Igbo? Kedu ihe ọ na-adị gị ka ha ga-eche? Kedu otu ọ na-adị gị ka onwe ha ga-adị ha mgbe ahụ? Asụsụ bụ njirimara ndị nke mbụ n'ụwa niile gba gburugburu, nke bụ na mba ụwa ọbụla ebe ị gara ịpụta sị na ị bụ onye obodo dị otu a, ihe ọzọ na-ele anya n'aka gị bụ ka anụ ebe ị na-asụ asụsụ obodo gị. Mana ọ bụ ihe arụ, ọ bụ ihe jọgburu onwe ya na ụfọdụ n'ime ụmụnne anyị atụfuola asụsụ anyị si na onwe ezi uru asụsụ anyị bara. Ọchị na-atọkwa m maka na ụfọdụ n'ime unu na-emegharị ha niile ugbu a, ụmụaka unu ga-atụkwa unu okwute mgbe ha toro. Mgbe ọ ga-abụzi nwatakịrị pụta n'ọgbọ ebe ndị Igbo ibe ya nọ, asị ya tinye okwu, ọ sị na ya amaghị asụ Igbo, makwa na onye ọcha hụ gị dịka onye Igbo na-asụziri gị Igbo, esi na ịmaghị asụ Igbo. Tụlekene ihe nwa gị ga-aghọta onwe ya ka ya mgbe ahụ. Tụlekene ụdị ihe ị na-eme ụmụaka ahụ ugbu a. Gekwa ntị nke ọma, anaghịkwa m asị gị na ịkụziri ụmụaka gị asụsụ Bekee jọrọ njọ, onwe ihe ọjọọ dị na ya, makwa na asụsụ mba ụwa ndị ọzọ onwe ihe ọjọọ dị na ya. Mana anyị agaghị eji maka na anyị na-akụziri ụmụaka anyị ka esi asụ Bekee wee tụfuzie asụsụ Igbo. Ile anya na imirikiti ụlọ akwụkwọ enwere na be anyị ugbu a, ihe eji akụzizi ụmụaka ihe n'ụlọ akwụkwọ bụ asụsụ Bekee. Ya bụ, ma ị sụrụ nwa gị Bekee, ma ị sụrụ ya Bekee, ọ ga-amụta ka esi asụ Bekee, ma ka esi agụ Bekee, ma ka esi edekwanụ Bekee n'ụlọ akwụkwọ.
mana nke ahụ bụ asụsụ Igbo bụ asụsụ anyị, njirimara anyị. Ọtụtụ ụlọ akwụkwọ emeela ya na ọzi ịchọ optional ka a na-akpọzi ya n'olu bekee, na ọzi ịchọ ime Igbo akụziwere gị Igbo. Ụfọdụ ụlọ akwụkwọ anaghịzi akụzi Igbo chaa o wee bụrụ gị bụ nne, gị bụ nna, gị bụ onye mụrụ ụmụaka ahụ ka ọ dịrị ịkụziri ụmụaka ahụ otu esi agụ, otu esi asụ na otu esi ede asụsụ gị. Ọkwa maka ụdị ihe a niile mere m ji wee nọrọ ala chemie echiche ma kwa aka depụta ọmarịcha akwụkwọ a iji wee nye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya bụ onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkwa bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya, onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee, ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo. Nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex? Zụọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwee ezi echiche ma nwee amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala? Zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ ịnweta akwụkwọ mibi na Naịjirịa, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ha onyonyo a ugbu a. Anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ibi ala bekee machi inweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo ga-abịpịa ya bụ link aka, o bubaa gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị na mba ụwa ọbụla ibi. Ụmụnne m, ka emesịanụ, tụsara m ihe onyonyo a. Igbo amaka.